Ano ije ọhara agwa ndị ọhaneze enwe mgbe esesi ụmụnne m ebe ba na-ahịa ego na vidiyo. Onwere mgbe nsị mmadụ yi ọrụ m ego na vidiyo. Onwere mgbe nsị setụalụ m ụtụ na net. God forbid. Onwere mgbe nsị tụtụalụ m ụtụ because personally ndị assassin maka assassin ka mma akpọ ha. They were go already 87 million naira from me. They took 87 million naira from me. Plus 7 point something million until na moto. About 90 something million. But yes, 90 something million. Point of correction, when you say Jesus, man, I'm not surprised. You know why? We're not the camera back to the show. Whereby, we the video come off, man. Yes. First of all, I don't know surprise here. My reason. From day one, you are a betrayer and ungrateful fellow. I go back more than one of the carol. Yeah, Messia Potame division. Mekwe. This is not the first time you are doing this thing to me. I'm one of the kind of hatred they find. I'm one of this woman sensitive. I try to be doing that since you will be the focal. Oh, yes, Jesus, everyone now one day did a video. But you have never called me for one day to come and do your video. In a how can we get a mega or if I never on doors or can we marry and then I only get. And the any now but pay fair now or get benefit him but you have never for one day called me or can help one them or can I want them or can want them they come. Yes. This is not the first time you are doing this. You may give and come say on your house. Your house during the time of Ayaranando. You advise me, you give me a fatherly advice. You give me advice that day, yes, I advice 150,000. Can you feel what they say? Mona, you are Ayaranando Pico. There's a more what I said, maybe even an Igbo. Mwa ka mmesi mie na ga support muje ogi biru nnakwaju not until na ho ayaba mu jesia this say you put up na Facebook wo na alenji kai na eme ndie nka kiti ihe ya na takwazu sikwazia na efe njeme na begi na amu ka njechu. Thank God that I have all the evidence. I can't know onye tileba because I want to apam meti na account number. I can't number dentide. I can't know this account njiwe na ego. Nya ku wezi okefa ji na ego the account number adere ebua. I don't think you know the ebua. Odigo na ebua eki ho my account number there. My account number is not there. I know my mother or mbebe. Your one leg why you do my mother. Poor man on a hotel. Then we'll over my mobia. I want them make kidnap you what if a see if I can come and then where they go. Now we're outside the way on what you wear like that. A waffle. Everybody say na one on the phone and make a singing video. Hold on. Wait, I'm shooting you. Which is true only my mother almost never know where Semopia and where Molan and where to ban. Second, a carrier, make a carrier, see my fan. Where's the father major? They can come with that. I don't have it. That the only thing I can do is to seek the help of the public. Your sister. One nigga why I said I second mass and put up young one you believe one. I think I still have her message on my phone. All that was your was on the phone. I put your sister personally invite me to your house. Lord, I will not call as one family where to buy look like I see by far. No work will go there. And now one lady will tell a sum of 200 million man or if I want. What's it can get your or no one had your online? Get well where Monsieur.
ọkwa ya ka m pụta gbaa vidio esekpukwu m ma na that day na-ayọ ego. I did not put my account. Ọ bụrụ na ị nọ na Facebook na-ekpọ m tilu m ego maka onye eze Jizọs, weta the evidence iji wee kwelu m ego, weta the conversation mụ na gị kpasị si m nọ ego abụkwụ maka onye eze Jizọs m were nye. I'm ready to spend 10 years imprisonment. Does that evidence iji wee kwelu m ego ya na conversation mụ na ịkpa ka ị na-esi m ụdị ego si m were ya kwere na slip iji tilu m data ego mma eji aka m hand onwe m over to the police. Mmadụ etighị ọrụ nwa naira tenko kpụpụrụ akpụpụ. Onye kpọrọ masị m ya, call the family and make the payment to them, not me. Ya niile emere ya sọ ka ọ wee dịrị na maka iwe pụta ama m ekpele niile nje ekpe ma alụsị njere eje kịta ya natakwazi ya azụ si n'ọgwayo ka anyị bịa gbu na be na ime ife anyị mefe our own pocket. Onye eze Jizọs ime nke mbụ ime emesịa kpọọ m okwu ịkpọ na Milan Hotel Asaba ebe a ka anyị na wee dozi ihe ọmbiko m gbagharụ na ojikwa wee bụ ndị nwame n'ọnya ma eji m ife ime ọkwa ifu dị swan ibe ihe eji isi bulie. Amara m ife o ji abụ na onye ọbụla m mesịrị ọgọ n'ụwa ife o ji akwụ m ụgwọ bụ ajọ ife. I don't know why. Not only you, ọfọkwa ofu anụ ọfịa nwa na-anụ ọfịa ofu onye wayo na-ekele m nọ na-alụ dibịa mana ọwayo ka ọ na-egwu ọrụ alụfio akpọrọ m ndị ọrụ ụlọ ọjọbọ jee ebe ọzọ arụgharị arụfa dị ọrụ na-ego m ka I know how much ama m ego na-spend go n'isi that dibịa but I'm coming to him soon. Nya ka m chọrọ ife esi before nke a wee pụta but ka m digodo down with you people. Akwa m afụfụ nta na day ama risk ntuku wee bịa wee mee vidio. Gịnị ka m na-eme vidio ọkwa ka ọ wee dịrị m na mma ọkwa ka i wee pụta ndị mmadụ ife bụ ọnụ na fon consign na onye eze Jizọs wu more than 10,000 people ka ọ mee nnọkọtazie ike bụ m onye kpọzi amasị na ma mara maka azakatago nkọl isi na-akwa nkata akwatazi m onwe m. Ọ nwere ndị ya ahụfajụsi ahụ maka ya nchimefa wone na ike nji azakọl agwụgo m. Thank you ị ga-abịa si bụ this is what you have to use and pay me back. Ọkwa onye eze ọkwa ya agwa gị na ọkwa efu n'ụwa gị ihe change you will never change. Aja agwa gị ibido ịbịa mgbe ị ka pempe ama m ife ime m mgbe mụ na ya ka bi n'ụmụ ojii iche na na-echezogo. I know what you did to me mgbe mụ na ya ka bi n'ụmụ ojii mgbe ị ka bi with my mother anyị ncha niile bi n'ofu ụlọ n'ụmụ ojii ama m ife ime till death you will never change. Ị ka na-akpado isi your bad character mana nsogbu adịrị ya. Peace be unto you. Anyị ga-enwe